So Badro, I have people, but in the other way around, I didn't have anybody. A whole my birthday. Nene kusene ne chamanya. Mandina come on, na made eriju afo, na need drug woba. Nyeponi mego kam we eriju afo mba. Nyeponi mego kam we go to woba mba. Unu ya jogaga jochicha. There is no problem, no trombone. Piaga na share button, yeji makia bebe na abu. Ude nego nanya because our evangelist, prophet evangelist, Ebuka Obi be one certain time. We're sitting here an office, ya one reverend sister, besia ya no bia. Or where put out where we're sitting here na menu. Many priests like Father Mwebe and others of them. Many priests and Father Mwebe put takolobia and block or onye kanime wo gebe ba akọ na me video. Ebe akọ bullshit and block ogozibo. Takolobia Ebuka Obi. Nya kporis na nde reverend sister. Nya kporis na nde Father wana Ebuka Obi puru ihe mgeni. Now, Reverend Sister, one Reverend Sister would have got confirm one. See the way I got bigger. Now, some of the priests help Hoka. Bekus has weaker. Even the poor Kobusi, Adema, Rigo. Now, some of the priests help Hoka. Bekus has weaker. No to some of the priests gonna born at Bekusa, and I got Hana bought Bekusa, Kahaja Megaka, Paiko Kahame, etem. Give me hada. Now, since sister, they are poor, and whether only put out of work is then. And what about priest tipped out my sister there? No single priest. Even some of the other we priests. Now priest won't mad attack Kolobaga. Nobody have ever said anything. Yana one boy was no Magan adoration, was no adoration Magan called Morgan. That boy I'm so adoration Morgan or adoration Magan. Mega onwe video man one certain time. Mega check the Facebook handle ya. That boy could be anything. That small boy could be anything. Every day na you got. Na zana for na for some people. Sina need the all war but una ibu. Nibu na ibu no na hold the game man need the physical fit. Iwere bia ngoma ngujucha ba afogo iri akpụ buru bia na kpura ahụ ga na aza liver ga na eko kidney ga na eko izacha aza onye fugo to si na ahụ de gị mma na fa yi na ebu magwa na ọnwụ ka ị na anwụ none of ngbo ndị ba kwuo si na priest na this reverend sister wo fake Mona arrange. One reverend sister Benanke evangelist Ebuka Obi na Zion where see Nia I would go as reverend sister for 32 years. Ndi madu wetaba Ebuka Obi kaji. Hapu the reverend sister puru Nia serve go for 32 years. I wait to say Ebuka Obi wetaba kaji, tabia kachinchim. Krapa kra. Oruze mgbe unblock oyega zombo chukwu eze. If you come here and talk nonsense, I block you. And chukwu eze he got 1 week and he got this year. Oruze mgbe for the most be a confirm well onyo na mechi onu e chere gbe Ebuka Obi ebe ozo. Now reverend sister bego puo makankia enwe bo onye kwuru okwu about it. The same thing Ebuka Obi ukwu men office ya
unu tari ya ka chinchin ta ya ka krishi krapa yetago evangelist Anes, I am still coming for you. Yetago I'm still coming for you. Prepare Abuja Yapon Weje, because everybody will know about you. Yes. Everybody will know about you. But over Abuja Yapon Weje, but here Abuja. Nga talking you up for 1 year. Yetago. So Podo, I have prepared my screenshot go me here the develop maka case ya maka case maka nga pukida makagin it highly provoke to help police. Yeah, promise nyage e magbono nya na akpa iju uwa nga pukida makagin it highly provoke screenshot go be here dele print ya debe one side maka na nga megi e ga police ozugbo ya gaba case. Yeah, promising there. You don't know me very well. I think you're making the village can also go. You're making all you go wine. When you get a test. That is a promise I'm promising you. I'm more born in Bandana Toyota. I'm more born in Bandana Toyota. Okay, I'm going to check a game or a game. Dalo. Now, none of you have ever come out and talk about this Reverend Sister Yopu. Mortagia, no fake. Yetago. None of you have come out and tagged this Reverend Sister, no fake. Now, if you go up, where see, now Reverend Sister be off here, see, no beer. Unuda toya, where take a chin. Yet you like when you go be una, in a attack a chin. On a telegozo. The moon not take go be a chin, the more code they take or uncle. Unat on a telunos, unat on a telunos. Manda bishop, undani omobo. None of you have said anything. Buchi is celebrating on my birthday. He celebrated my birthday. It was him send that cut up. He sent over 50,000. He sent there. There you go. So atom kunu ta geram dere prefata ni na sina ebuko bi na ya o puru baasi ha bia di bon kon ke sister Emeka Godwin ka kime Mosu onyi ya kime ina share vida ina send me go be dem garaga maku jasa that bed do na nyo megi ona we mi wo unga emego that bed do unga tiri mego tata yetago and ndari na si na go na agum unga tiri mego today kan ri enni Chinedu Okoye ka ime Ifeanyi ka ime I'm block onye nke innocent. I'm block ogosbo. I don't entertain ndori here. Onye jekwe Chijoke. Good afternoon. Kekime. Na Ebuka Obi we buo na Reverend Sister bia na office ya. Unu da atuo ya. Unu ta ka chinchin. Nedu iga celebrate my birthday. I will 50,000 ekwere m. Kanti mmetinya akadomba na tworo no mego na nidiri mego awro mgbe nwu na em da money nyere mi aka waje anje 1000 na mgbeda kendi ga sim send account number kan send ya nidiri mego una bazam yo na mem na odo mma unu wejide the prophet of God na ataka chinchin. Yeah, that's celebrating birthday on 23rd of August. Away you in Yan Bacham getting. Yan Mego can just matter that day. Unuage de Gobnata Chinchin, Unuta, Unabupo, Untano, and the moon in a Guba Gobi, the more gone more, Kennedy, Chibuzo. The more you are talking about this young man, Ebuko, the more gone more. Getting a so, yen so, where be my account, I can't even go name.
Yetago. Ogo abia melu na aka kwa ya na-ese okwu niile. Unu juwe na elebele ya fake prophet no onye arrange ebugo na eme arrange this and that the other one the other one. The made. Bia n'ụlọ nsọ ị ga-ahụ n'ihe na-eme. Ị bịa n'ụlọ nsọ ị ga-ahụ na-arụ na-akpa. Ụfọdụ na-ebiro, ụfọdụ na-ezu ori, ụfọdụ na-akwa iko, ebe ụfọdụ na-ebu iro. Ọ bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Ụfọdụ bụ ndị isi ha, ndị na-emebi ụlọ nsọ ha. Ụfọdụ bụ ndị isi ha, ndị na-emebi ụlọ nsọ ha. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ n'ihe na-eme. Ị bịa n'ụlọ nsọ ị ga-afụ na-arụ na-akpa. Ị bịa n'ụlọ nsọ ị ga-afụ n'ihe na-eme. Ị bịa n'ụlọ nsọ ị ga-afụ na-arụ na-akpa. Ụfọdụ na-ebu iro, ụfọdụ na-akpasị, ụfọdụ na-ewu anya ọkụ, ebe ụfọdụ na-akwa iko. Ọ bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Ọ bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Ụfọdụ bụ ndị isi ha, ndị na-emebi ụlọ nsọ ya. Ụfọdụ bụ ndị isi ha, ndị na-emebi ụlọ nsọ ya. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ n'ihe na-eme. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ na-arụ na-akpa. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ n'ihe na-eme. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ na-arụ na-akpa. Ụfọdụ na-ebu iro, ụfọdụ na-akụsi, ụfọdụ na-akọ ọnụ, ebe ụfọdụ na-akwa iko. Ọ bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Ọ bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Ụfọdụ bụ ndị isi ha, ndị na-emebi ụlọ nsọ ya. Ụfọdụ bụ ndị isi ha, ndị na-emebi ụlọ nsọ ya. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ na-arụ na-akpa. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ n'ihe na-eme. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ na-arụ na-akpa. Bịa n'ụlọ nsọ ị ga-afụ n'ihe na-eme. Ụfọdụ na-ebu iro, ụfọdụ na-akwa iko, ụfọdụ jere obodo oyibo ebe a na-enyo nwaanyị bọbị. Ọ bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Ọ bụkwa ụmụ Chukwu ndị si ha kwere ekwe. Ụfọdụ jere obodo oyibo jere inyo nwaanyị bọbị. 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 Ijere obodo oyibo jere inyo nwaanyị bọbị. Ijere obodo oyibo jere inyo nwaanyị bọbị. Ya bụrụ masị ga-aka jewe nyowe nwaanyị bọbị. Ya bụrụ masị ga-aka jewe nyowe nwaanyị bọbị. Ụfọdụ jere obodo oyibo jere inyo nwaanyị bọbị. Ya bụrụ masị ga-aka jewe nyo nwe bọbị. Ya bụrụ nwaanyị o jere inyo nwaanyị bọbị. Ya bụrụ ụlọ nsị ga-jewe nyo nwaanyị bọbị. Ya bụrụ be nwoke ị ga-ejewe jere inyo nwaanyị bọbị. Ya bụrụ be nwoke ị ga-ejejere inyo nwaanyị bọbị. Ya bụ họteelụ ị ga-alọji jere inyo nwaanyị bọbị. Ụfọdụ bụ ndị si ha, ndị si ha kwere ekwe. Ụfọdụ bụ ndị si ha, ndị si ha kwere ekwe. Bịa n'ụlọ nsọ ị ga-ahụ n'ihe na-eme. Ị bịa n'ụlọ nsọ ị ga-ahụ na-arụ na-akpa. I jere obodo oyibo jere inyo nwaanyị bọbị. Ị hapụrụ họteelụ ị ga-alọji jere inyo nwaanyị bọbị. Ị hapụrụ be nwoke ị ga-anọ jere inyo nwaanyị bọbị. Ị hapụrụ họteelụ ị ga-eje jere inyo nwaanyị bọbị.
ụfọdụ bụ ndị isi ha kwere ekwe ụfọdụ bụ ndị isi ha kwere ekwe bịa n'ụlọ nsọ ị ga-ahụ na-arụ n'akpa ịbịa n'ụlọ nsọ ị ga-ahụ mpịtị ekwe ụfọdụ jere obodo oyibo jere inyo nwaanyị bọbị celebrate my birthday amụrụ nwere inwe issue m ga-akwụsị ebe mgbede abalị a anyị finish ya wụ this program mgbede abalị a ka anyị finish ya wụ program a ọ na celebrate my birthday Simpson na account number ka celebrate my birthday ka njeta azụ ọkwa na ije ụwa